you no go gree. Ihe ga aka, what the nigga aka, what wanna you know we will kill me. And I know you guy, I have you guy. Na onye go dey go. I have seen you go dey. Oh, and the one baketa. Oh, na ya kwugwo anu a. Obre so maka adom na ango. Awo mra mu de bum. Gire na ekwu okwu ango. Gire ba ango. Asị na nchina agbafe je na ekpugha ahịa. Isi na ino mango. Which angle ka ino? Angle 90 ko angle 60. Osi mo no na angle. Ndo ri kpore. Odi anu agbana ko so. Ebusa basa mba o. Ebusa basa mba. Ala. Na chika na ya hapụ onye a otu onogologo ka agbara tụrụ ka isi ka ndị ju Jizọs. Na bara gị mba. Ani ye ejide ayewere ya riju afọ n'ụtụtụ a. Ina so nya bara. Sai no no angle. Na ya emeka chika. Ikwu okwu ọzọ ma pịa gị ya. Ma
Me we can shi. Akati igo na. Onye amara na iwe. Ege ngi kan igo na. Ali ke man iwe gi na ewe m. Na ebus. Na anu ba Onye aka ina. Ebus na ya na. E ma na win. Kupuka ifa ka go tobo na na. N'ogologo gị niile ihe adịghị ya adịghị. Ị na-adịghị enwude. Ngwa. Ọ taa gị dibe. Ngwa were dị adem. Ị gbara agba. Na kọrị. Alinko ihugo gị. Ihugo gị Alinko. Ihugo gị Alinko. Happy ọ nwere n'otu. Na ka si ya nọchie. Akwa ebe a ka si gbara ọsọ. Ebe a ka ị nọ. Ị nọ na angle. Ị nọ na angle system. For angle. Ị nọ na angle. Ebu sa sị gị hapụ onye aka ị na hapụ onye. Ọ bụrụ afọ ngwo. Ọ na-ekwukwu dị nọ afọ ya anya nkịtị. Ọ na-ekwu na ọfọrọ dị anụ anya. Na ihe ya eme. De akpa obu. Abụ onye abụ ya mere ya otu a. Onye anya ebu akpa ịsa ahịa atụ Ịma na ife ava akpa nwanne nwaanyị. Ifuge. Ịma ihe ụmụ ya akụrụngwa a na-etikọsị ya n'ime. Na ife mee ka arapụgodo nke ndị buchi egwu. O nwere ịma ọhịa. Enwe anụ na ekpokpa. Ekpokpa na-abịa taa ọka ndị buchi. Akwa ka ndị ọhịa ndị a agbaghị esi anọ. Pụta n'ụzọ. Ndị ara na-achụ nta. Ekwuru okwu ebe afọ. Ndị ara na-achụ. Ekwuru okwu ebe afọ. M ga-eji ha abụfu isi na. Ekwuru okwu ebe ahụ. Ekwuru okwu ebe a. Nta ọzọ anyị achụkọta anyị aga na nke ndị buchi egwu. Anụmanụ na enwere ekpokpa na-abịa taa ma ji. Ọhịa ha ndị ara agwaghị ehi anọ. Ọhịa ha. Ibu na anyị achịcha ya enwere ọnụ na egwukwu ya egwu. Enwe ọnụ dị dị. Ọ nwere ọnụ na egwukwu ya egwu. Mana ọ ya wụta ata ka ọ ya wee mecha. Ike adịghịkwana m agụụ dị m ebe a nọ na. N'eziokwu Agụụ dị m. Agụụ dị. nwanne gị nwaanyị si n'enyi. Onye nwaanyị anọghị ya akwa gwa gị jee. Ebuka, Kebish. Papa, good morning. Morning. You know morning. Kebish ni shoot to. Kebish. Ta ejem. Nta ka ije ni shoot to Ebuka. Eh? You want horo? Ebuka. Isa efara tutu. Ebuka. Isa mbara tutu. Awanyi na arụ ụlọ Ebuka. Eh? Papa na ọgbọ ma na otu aha ya ga na-asị m asa m efere asa m ụlọ. Kpọtanụ meji onye niile ka m ma arụ. Mụ na ndị ọgbọ ma eje nta chụọ ọnụ ntị. Ịpụchago bata ka ebe bụrụ ndị nne gị si rie na ọ bụ Ebuka. Ị chọghị ịba uru. Papa o tebụl nna agwa gị na nche ebe uru. Agwa nna agwa gị na mama. Lere na ananya na 1 million ka mba China. Mmadụ ole ka eregoro ala were nye gị Ebuka. Ndị ọgbọ gị na-emewe ọfụma. Lekwa Ikenna be nwa nkwọ na-agba ọkada na-agbata ego. Lekwa Ejike be egwu abana m. Ọ na-arụ mekanik. Na-arụta ego wee na-azụ nne na-azụ nna ya nne. Gị na-ezuzugharị na-achọ nta Ebuka. Echekwara ịbara onwe gị uru Ebuka. Ngwe akwa ndị ọgbọ ka a na-akpọ. Ngwe ka akpọzienu ndị ọgbọ ebe ị na-akpọzi ndị ọgbọ. Omeka nna ya Cletus Ibeto Omeka nna ya o nwere cement factory ebe a na-eme cement na-produce battery. Ebuchukwu ụzọ na Nnewi capital oil o nwere capital ọ bụrụ ndị ọgbọ kezi maka high chief Aloysius Ikegwu ọnụ Ebuchukwu ụzọ na ọzọ bụrụ ka ị na-akpọzi eze ama ha jiri eze ama ọ ndị ọgbọ ịma ego ole ndị adebe ịma factory ndị a nwere ị na-asị m ihe ịrụpụtara bụrụ na Ebuka akwụkwọ gị isi. papa Ekwu. Isi adịghị mma. Egwa na atụ akwa maka nji Egwa na atụ. ka anyị ga ka mgbozi mma mama shut up ka mgbozi mma anyị Shut up. Ngwa, by side. mba ime Mama bịa. Mesho. Ogini ya. mgbe ofu nri ka anyị gwa nna nnedi o jere. o need Amadu na need o need o mama need Ebuchukwu ụzọ Ngwa gawa nso wa. ha junu eze ama m ndị ọgbọ Willie ha that's Willie ịghọtara ndị ọka ofu ya Ebuka. Ọ bụ anyị na-agba ebe aka setụlụ Ebuka nọrọ ya.
Ozaneme, Anekunke mereme. What you make him money here or they can women and drag more way boost. Can get boost of Yakata. California. But enough to know now watch. I'll go to the Pukuzam I can. You're like a monoma get Kanegi, more way boost. You talk and boost of a guy. Cogging a boost of Maya. In a Busoma. Osebuka. Come get Come on, booze. You know, not in Imba. I lean on Automaka. Come with them, my way to work. You know, authority can won. You know, that marking I made the penguin by pointing. You might have taken and walking them. Yeah, man. I go where can you go? Baraka, Come on, Moshika. Ebuka. Yeah. No, I don't say go on. We was done so no. I know me now. Was this? I don't say go on now. What Emeka. Okay, we show corner. Why I 2000. Oh, you get 2000. Why make it all quote this month? I to give them 2000. I go 2000. I agree how many. You go here Bikono benyere maka bikono benyere maka ele yobu gini ele yobu biko nyere ga kana gini ele yobu buru oyin nwan ba ni mo ya na kwasa yi o ye nye nwan na kwasa yi ngwan ganga le keri owa ele bo ngwan ganga Anekunke mereme Ozaneme Anekunke mereme Efom nozo. Makeda to egu. Awu de ko tare. Eda to egu. Mo we boost. Ebota ina aboka sip on. Eto kan go bage ba. Abata. On go ga abata. Ko go gi wanu. Ka ke to. Anu. Ngwe mo ye be na. Ngwa. Ka hi abom. Brother. Ososo brother. Brother boost. Rapo, brother boost. Na ba kwa. Ka mma. Bosozo. Ogongo jiaku. Ina na na ku. Hidigo keketa. Respect abago gi ma. Ma pesi. Ma no mo kana atojo. Kafam ngwa bombo Alinko. Ne brother ne. Mama, kanyo. Anekunke mereme Ozaneme o Akoko epoleze anye Ngwera balaji anye Isi no we ba ka no na eme enyi ke nwanye ya. Anyị abịala ebe ugbu a. Onweghị onye anyị hụrụ. What are you saying? O eba ka ha hụrụ anyị buru oyi nwaanyị ba n'ime ọhịa o eba. Bịa Mekus. Jegodi ga ahụ ihe. Gachi ke gị na gwa ya bịara ebe nwunye hụrụ ebe anyị na-afụ gachi. Emeka. Mekus gawa. Na Nke wụ na mmadụ na ebe a. Tike na n'ihe n'ofe. Onweghị ihe. Ihe anyị na-eme n'elu ụwa. Ihe
n'elu wado otu ụbọchị ị ga-akwụkwọ ụgwọ ya otu ụbọchị ị ga-akwụkwọ ụgwọ ya ị ga-emefọkwa asị m ijikwa ajụbụ ị ga-emefọkwa echemesi n'ọwa ebe a ka ha nọ mee enyi gị nwaanyị ha ka ị na-ekwu nwaanyị anyị hụrụ ebe a ebe a ka ha hụrụ anyị bụrụ onye nwaanyị baa n'ime ọhịa de na-elekwana ihe anyị na-ahụ ugbo nwaanyị ahụrụ onwe saụndụ a nụrụ ịdị show na ọwa ebe a lezie ebe anyị ọfụma oji show na ọwa ebe a ka a na-eme ihe na-akọ ịdị show bịa let this be the first and last ị ga-ahụ ebe m nọ ị bịa na-ekwu rubbish kwena anụ ihe m na-ekwu aghụghọra eze na-ese gachi n'ọnụ dapụ dịkwa ọrụ m hapụrụ m na m ga-arụ na ego ibi ebe anyị ịhụ anya nwa n'ụwa ịhụ anya n'afọ na-abịa eme m gị ihe ị na-adụ ka mkpọma chiz akụkọ ebuola eze anyị ngwere agbala ji anyị ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe asị m ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe ebe ọ na-akwasa iko biko unu bịa nyere m aka ị bịakwala ọzọ ọ bụrụ na anyị ga ebe ahụ chọpụta na onwe ihe n'ebe ahụ ọzọ ruo ebe ahụ onwe ihe ha ahụ nụrụ na ntị ka ihe anyị ga-eme gị ihe ahụ m sa na-eme onye nwaanyị n'ime ọhịa anyị ruo ebe a ma onwe onye nwụrụ unu mee m anyị mee gị ya anyị eme gị ya bịa nobody matters in the matter of life. Agreement is agreement. Ikwere kwe? Kwere. Ikwere kwe? I got Isu? Kebo? Oh, nyai hara. Ayo berapa ya guys? Iku nak buat ini di. Logo le bako. Aku agak berapa? Ya. Dah so iche my choir boys or choir. Ba aku kai ko ha pon ro na berapa? Ine lead abo anya no reba na follow you up or you wuzi choir master ko ihe wo that's Imo Sheba ha. Imo imecha mu na-esonye. Akụkọ ebuola eze anyị ngwere agbala ji anyị asị m Miracle. Ogini. Ele kunu bu aka nnukwu. Oke no na-eme kunu ma n'ọnụ. Onye? Ebuka gwazara iko n'ike. Unu abụọ. Ọzọkwa n'obodo a. Ọ pụtara na egwu anaghị atụ egwu ka ya rụrụ n'ezinụlọ m ka ọ bịara ime. Nsogbu adịghị. Ngwa ime.
anyị nnọrọ m unu akụkọ ọkụkọ m unu egwu ha egwu m unu egwu mgbe m amaghị ha ga-agba ha amaghị ha ga-agba ya hapụ nụ ndidi aka ele ebe ọ nọ asịbele ebe nwa iberibe nwa mkpu ahụ idora n'ụlọ isi n'ọnwa gị nwoke nọ ele ebe ọ nọ oge biko ele ka iji mba ndị ogene ele ka isi ụta na-etinye abata n'ụlọ m ọ dịkwa na mma ogene mere biko nwaanyị bụ nke ọrụ m wetuo n'obi gwana m ihe ọwụ ya wee Ebuka nwaga amahụ na-enwere ndị kwesịrị ize eze n'obodo a Ebuka amahụ na-enwere ndị kwesịrị nwe ya agba ọsọ Ebuka ele nwa m nwaanyị na-enye nwaanyị chọtara ya gakwaso ha iko n'ike gị na chụm gịnị mere akụkọ ebuola eze anyị na-agwa m na Ebuka nwa m lere ụmụaka ndị akwasa ha iko ahụbeghị m Ebuka ka mgbe ụtụtụ amaghị m ebe ọ gawara ọ ga-anọbụghị n'ihu eme ya ọ ga-abụbata ha n'ime ụlọ nga mee ya kama ahụrụ m na Ebuka na-achọ onye ọ ga-achọta okwu n'ọnụ ahụrụ m na enwere ihe Ebuka chinakụrụ ya egwu ebe ọ na Ebuka ga-emecha ihe niile ọ na-eme n'obodo ya rụkwa nwa agụ ka ọ ga-abịa kpa aka na ọdụ chefu na mọwụ ndidi na ụmụada agaba dị nta ma aha ya n'obodo a niile mụ ọwa onye Ebuka bịara ka mụ na ya bụ ma aka n'obodo a gwere agbala ji anyị ngwanụ wetu obi biko na-anụ di m anọ hụrụ ya ị ga-alawa ya bata ma esi osi abịa kpọọ gị na ya ahụ o na mụmụ m ama m na Ebuka mere ohu na egbe eluigwe ka eji ọsọ oke ọsọ gbago ọsọ nwụ tụtụrụ ọnụ ahụ jụrụ ajụjụ iberibe higharịala m ya tụtụrụ ọnụ ahụ jụrụ ajụjụ iberibe hịlara m ya azụ a na-ekwu nke mere eme ọzọ a na-eme Ebuka nna ajụ gị ewu mmụọ Ebuka na-emi ala ebe nke anyị rutere ebe ahụ nwa onye hụrụ gị a na-ekwu ekwu dị mugu gel anọrọkwa ebe ahụ na-agwa anyị nọ ebe a ka ị nọ na-eme detin ọ bụrụ na m nọ n'ebe ahụ nụ ya fụnụ m na m mmụọ ga-awụzi m ikuku nwaanyị nke bụ eziokwu ị na-ejizi ụmụ mpịampịa ụgwọ a were ejidezi ụmụ emi unu abịara ebe ịkụ m akụza ka nghọta unu bịara ebe ịkụ m akụza unu agwa na akụza ka unu bịara ọ bụrụ na anyị bịara emeghị akụza anyị niile bụ ofu anyị ịgwa anyị nke bụ eziokwu anyị uwe ka anyị esi akọva ya akọva anyị ị na-ekwu okwu ọgwụ nya na-ekwu okwu na m ka m gwa gị nke bụ eziokwu na afụrụ m nya nwatakịrị ihe mmadụ onye na-akụrụ na akọ ya jisi unu na mụ nọ ebe a maka na onye ahụ anọghị ebe a ihe ọ ya sụrụ na mba n'ime ọhịa the girl agwa onye nke si ya gbapụ ọsọ o nwere ike ịgwa unu na anyị bara n'ime ọhịa yes nke bụ eziokwu na nwata nwaanyị ahụ tego ọ na-akparị ọ dịghị m na ebe nwe ihe anyị na-azọ mgbe sị na m mere edo ya ifụrụfụ ka ọpịa na ọtata ka m ma gwa ya na m mere gịnị ọ mara na ọnya m ka ọ gịnị ma agata m aka anyị na-ebe na m mere gịnị ọsị m na ọjị mba nchi ka m chọrọ ịwa nwatakịrị mgbe wee bụ ime wee pịa 24 ọhịa nkụrụ ya enwere onye m na ya amụ aka n'obodo a onye ahụ ka o nwere ihe i mere gị kwuo ọnụ ka ihe i mere agụrụ ya ọga anyị sị na ile nke na-ararịzi ire ya bụ ịwara nkụ ọyị onwe ihe ọzọ kọwa na ọfụma kwa niile bụ ọyị kọwa na ya ọfụma nke onye a na-eme aka ịwa ji na-azịkwa na nwudere ya si nke nwude mana nke ịwa ji awara m nke ịwazi nkụ bụ nke m aghọtara ebe onye mere ụdị ọsọ kpọrọ nwa ahụ ga-akụwa ya ihe nna alekwanụ m nna iwukwa m ugo mana ndakpo nwekwu nwa ndakporo baby I like your girl in particular. Pụtara ebe ahụ agreement is agreement. Anyị gwara nwa ahụ na ọ bụrụ na anyị ruo ebe ahụ ihe ahụ ọ si Ebuka na-eme na anyị rute ebe a ma anyị ahụ Ebuka ihe a ka anyị ga-eme dị mma
na ya ba nwatakịrị ime. Abụzie okwu. Ihe rie n'ụwa n'ọnụ ebe isi na ya ha nwaanyị. Ya anabago. Ọkọ ka gị kwadobe 6 feet. Enyi apụ onye asị. Nri oyi ọbante canopy. Ka nwa gị eziokwu amụrụ m ma ife ọbụ ịchafụ. Ka nke eji ayọ akamụ. Ife iyi canopy. Inwe anwa mee wida ụmụazị na-abụghị ezo n'okorogo enwe onye ya afọ anya. Ifuru iji ọbọgwụ ezigbo eji ofere anụ mpama idiot of no comparison. Ọkụkọ ebuola eze anyị. Ọkụkọ ebuola eze anyị. Unu ka n'ebe a? Ngwere agbala ji anyị. Asị nọ ndị ndom pụta ndị ụfọdụ apụta asị ndị mụrụ nwa pụta ma ndị mụrụ ofeke onye amụọ agafu ya kpọ onwe ya onye mụrụ nwa onye mụrụ onye ọkpamiko ya kpọ onwe ya onye mụrụ nwa dịkwa n'otu m ga-esi akọwa amamonye oshi na nne ka oshi na nna bịa Chizaram ọsọ ugbu a gaa n'ụlọ Anayo onye isi ndị nche si ana m nọ ga-eche gị. Ọkụkọ ebuola eze anyị. Ngwere agbala ji anyị. Udo. Ayo, ka gwara ko mere. Le diri Chineke. Ụmụaka ahụ siri onye ọbụla ike. Ọ pụtara na nwanne ka ma nna m ọrụ anyị na-arụ siri ike. Anya ka nja bụrụ ụlọ n'ọsọ, kwa nya ka nja gbari ọsọ. Ya na ndị omekome bịara ụnyaahụ. Kpakpakpam. Kpakpakpam. Udo. Kpakpakpam. Mmadụ nọkwa n'ụlọ a. Ọkụkọ ebuola eze anyị. Ngwere agbala ji anyị. Ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe. Uncle, good afternoon. Nne m si m bịa kpọọ gị. Ugbu ọ chọrọ ịfụ gị. Ọ dịkwa na mma. Uncle, ezigbo nsogbu dị o. Ebuka wakporo mụ na onye nwaanyị n'ike. Ebuka. Ebe nne gị nọ? Nne m nọ n'ụlọ ha. Anyị ga-akọwara nne ya ihe mere. And ọ sị na ọ ma apụ ọgbọnwụ na ọfọ ọzọ. Si ya na abịa. Si ya na mesochi gị azụ ugbu a. Okay. Ọkụkọ ebuola eze anyị. Ngwere agbala ji anyị. Ọkụkọ ebuola eze anyị. Nna nke a m na n'ụlọ nke ihe na-eme n'udo ọdụwa. Ọgụ n'ụkwa. Kedu ka esi ekwu na ọkụkọ tere ọnụ ọchịrịkwụ na ahụwe? Ọgụ n'ụkwa. Ebuka nwa gị ọzọ. Kekwa nke o mere. Ebuka nwa gị wakporo Chizaram na enyi ya nwaanyị. Onye bụ Chizaram? Ama Chizaram nwa Ndidi. Na-enwe ihe ọzọ Ndidi na-arụ n'obodo na-awụ Ndidi nke na-alụ ọgụ n'ụmụahịa. enugo ya. Nsogbu dịkwa o. Ọ kwado enyi m na-aga. Ịmụ onye ọrụ mbụ dịka onye ọrụ nche. Nke ya ga-emere m ọnọdụ a. Mgbe a na-ayọ biko ka m jụọ gị nna m, gịnị ka nke ya ya eme? Mana ihe mere na ga-eme kịta. Ị ga-abịa lawa. Mana ị ga-esi ntapụ. Ka a ghara ịma na mụ na gị nọ. Biko Doka bụ nwa lawa. Anekwu nke mere eme, ọzọ a na-eme. Anekwu nke mere eme, aka na-ekwu nke mere eme. Ọzọ a na-eme. Anekwu nke mere eme, ọzọ a na-eme. bịa lọtawa. Ngwe ihe mere na bịawa.
Ebuka, a na-enwe okporo ụmụaka na-aba. Ọ dịzikwa ka wee ebe izoro ruzie mgbe m gafere isochie mazụ. Ị na-asị na m wakporo ndị a ada ebi ikpe n'ọnụ ofu onye. Ị ga-eme kịta bụ akwamke ndị a ka dị ndụ. Na ha na-abụ na nke ka ọsụkwụ n'ebe ndị ya. Ihe ya ajụ onye nwụrụ anwụ onye a na-atụkpụrụ asị. Onye ọ na-adị ndụ ọ na-asị ka na-asị owere ọnụ ya gbara ọnụ ya jụọ mmadụ na-aba ma dakpụrụ ha ka dị ndụ. Ha nọ na mọchụwarị. Ha nọ ọkụ n'imi ha kwuo ọ bụ na m dakpụrụ ha kwuo n'ebe a na-akọ. Ebuka, papa, gwa m eziokwu. Jakpọrọ ụmụaka na-abụ. Papa na-eme n'aka okwu ka onye bụ lepsi na-eme. Akwa na ebe a na-ekwu okwu. Ịma nwa mụrụ kamgbe oke nke na-ekwu adịrọ m ha site n'ọnụ ha maka ngwa gị kịta ihe na-ekwe na ha na-abụ ha kwuo atọcha ndị mmadụ akpọwụrụ m ọtụ. Ebuka iwe onye ashị. Iwechigbo onye ashị. Hai! Efuru efu ọhịa ewu. Egbe na-efegharị na-achọ ụmụ ọkụkọ ị ga-ebu. Maka nke weziokwu na ịdakpụrụ nwa m nwaanyị na enyi ya nwaanyị. Onye ashị n'otu ọ dị. Mba afụrụ m ka isi ị na-eko achịcha koro eko eji wee zuo ụmụ Izrel ọhịa ebu. Biko bene maka ịma ka ndakpụ na-adịrị ọ na-adịrị mma ọ na-atọ ụtọ. Ọ dịrị m anya na mgbe e dị n'ụmụazị a na-adakpụ. Na ha jụọ ha were ọnụ ha kwuo ọ bụ na ndakpụrụ ha kwuo ọ na m adakpụ ha kwuo. Ịbịa ọgụ gbọdoro anyị ọkụ maka ọ na-adụ nke gị. Bịa so ụmụ gị kwuo okwu. Ọ bụ gị nwanụ ha. Bịa Ebuka nya. Aka na-ekwu nke mere eme. Ụna amachicha na nkịtị. Nke ha kwuru ekwu izu. Ịnụ ha Ndidi, ya kpọrọ maka gị laba. Anụ m ebe a dị ka ọrụ ntị ka nlebara Ebuka anya. Kpọrọ maka gị laba. Ụlọ alala. Echeta nwa, ahụ nwa echeta nne. Akụkọ ekwuola eze. Nwere abala ji anya. Akụkọ ntị ike na-anụ ihe n'ofe. Mba abịa nọrọ. Papa ụdị ndị ekwesịrị na amajago. Maka onye gbadoro m tọch ma m gbadoro m tọch. Wee ma na m kwasịrị ya iko n'ike. Akụkọ ntị ike na-anụ ihe n'ofe. Mara nwe mgbe na-agaghị ekwulara gị n'ihu ndị mmadụ. Gbara ama nwa m mụrụ. Biko gwakene m eziokwu ihe mere n'ebe gị n'ọmazị. Papa ke bụ eziokwu bụ na ha na-aba chọrọ ikwu okwu mana ka m gwa gị anyị nke na-agwa gị kịta amam ihe were ya achọrọ m onye ya agbachitere m ma mgbe ndị right ma mgbe ikpe ma m gwa m na ikpe ma m ndị right gwa m na ndị right na ụmụazị na-aba a na-ekwu na m wakporo nke kacha nke bụ nke ọzọ ịma kwefu kavada ọ dị ka mkpọmọtụ nweka mkpụmkpụ a nke mkpụmkpụ agharị a na-ekwu bụ nwa bụ na ọnwụ na ọfụ m n'ụzọ ọ na-ede ka anyị na-apịa nkụ ọ bụrụ papa ọ bụrụ na ihe a na-ekwu wasị tijeje jụọ boyalinko nwa be uche egbu mba ọ bụrụ uche egbu nwa be sipren eze anụkwacha tije jụọ ya maka na boyalinko nọ mgbe ihe a na-eme nwa niile na-awọpụta fụ m ọ dị ka enwere ihe ọzọ anya na-azọ nwaanyị na-ehu ehu na anyị mamịrị fụ nwoke dịka m ebusu dịka m ọ maka na nọ na vileji a ngwa ka ihe ha meziri ọda gelu nke ọzọ ịma ha dị bụ akpọnya baa n'ime ọhịa wee jụọ ya achụkwụ ka m jụrụ ya pịa ya ụtarị apịarịrị ya apịarị ka ọ ya wụọ ọfụ m echi onye m respekt imere ọfụma amụma ihe ga-eme na-ewu nsogbu adị ọ mejekwuru anaghị onye nche ka mụ na ya kpaa n'ọnụ mana onye agwa oke enyi nwoke ka mụ na ya kpaa maka n'ime ije a nụrụ ya anyị gbata nke ahụ kwa izi ya bụrụ ikpeazụ Ihe anyị na-eme n'elu ụwa otu ụbọchị ị ga-akwụkwọ ụgwọ ya. mmadụ nwe mgbara eji ebuka abịa m nta ajụjụ ọnụ nke ji ole mmadụ gara aga o wee na-agwa m na ya wụ ebuka na o mekwere ya bụ ihe kpọrọ ihe ọ na-akọwatara mbụ na ọpịa na bụ nwatakịrị 24 years of
ihe jukwara m anya maka ihe na-eche bụ kedu ka Ebuka ga-esi ya adakpu ụmụ agbọghọbịa na-abụ otu ntabi anya bụ ihe o jukwara m anya. Okay, I'm a yara ka dey kuku. Ngani so wa do ihe ga eme na ewu na eyi ma be bala. Obo na gwa agacha ga ebe gbaze ni ije dare. Anekwu nke mere eme ọza na-eme anekwu nke mere eme ọza na-eme aka na-ekwu nke mere eme ọza na-eme anekwu nke mere eme ọza na-eme o ọkụkọ epuola eze anyị ngwere agbala ji anyị ọkụkọ epuola eze anyị ngwere agbala ji anyị ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe asị m ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe ihe anyị na-eme n'elu ụwa ihe anyị na-eme n'elu ụwa do otu ụbọchị ị ga-akwụkwọ ụgwọ ya otu ụbọchị ị ga-akwụkwọ ụgwọ ya ị ga-emefọkwa asị m ijikwa ajụburu ị ga-emefọkwa ijikwa ajụburu ihe anyị na-eme n'elu ụwa otu ụbọchị ọkụkọ epuola eze anyị ngwere agbala ji anyị ọkụkọ epuola eze anyị ngwere agbala ji anyị ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe asị m ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe ihe anyị na-eme n'elu ụwa ihe anyị na-eme n'elu ụwa do otu ụbọchị ị ga-akwụkwọ ụgwọ keze ebe oke ego ọ nọzi oke ego ọ nọ mbana Ujunwa Papa kebe oke ego anyị nọ ke nnukwu papa isi gịnị oke ego anyị ke nnukwu papa okay afọ okay ka ihe ị na-echekwanụ okay papa afụrụ m Ebuka oge usi ewu dị papa ị ka go n'ụlọ ha afụrụ m Ebuka anya dị ya la nne ya ma ọ nwere ike igbu ego anyị papa ka go n'ụlọ ọ ga-egbu ego anyị rie Udoka nwa gị nwoke wu onye ohi anyị na-efe nwa ya ebe a siri na ọ hụrụ ya nke o jiri bata na Okoye nwa nwoke enweghị ike ịbụ onye oshi ego m na-efu efu ọ ya nwa jie nna anyị Okoye kamgbe m mụrụ Ebuka nwa m ọtụtụ bụ ihe mmadụ o nwere ike ịdị na-eme ihe ọjọọ niile dị iche iche mana nke ori ọ na-ezu ori kedu ihe na-ekwu nwa gị nwoke wu onye ohi Ebuka nwa m bịa ahụcha nke a nwụdebe Okoye ịtụsọ ihe na-ekwu papa ọ dịka unu anọ nzukọ ndị ọkpụ nna m onwe emetiri ndị ọkpụ anyị nọ Okoye bịara ebe
ewu na-efu. Ọ sị hụ na ewu ya na-efu. Ọ sị na ọgụ nwa wee Ebuka zuru ewu ya na nwa ya nwaanyị hụrụ gị ebe i zuru ewu ya. Nwa ya nwaanyị ọ ka na-agba aka fụrụ m ebe mere gị. Okay, ọ ya bụ na nlọ. Wetara m ego m. Ma ọ ga-akapụta aja ajụjụ. Chere uju nwa ka m jụọ gị. Kamgbe ụtụtụ Ebuka hapụbeghị ụlọ a. Isi na Ebuka zuru ori ewu gị. Ị hụrụ Ebuka n'anya ga-apụ ọkụ ịhụrụ onye yiri ya ebe o ji ewu. Achọrọ m ewu. Cherekwe ị na-ekwu ka ha jeje chọọ. Ị na-ekwu ka unu je chọọ ya. Okoye. Ọ bụrụ na ụnụ aba be ndị jeche ewu a ma ọ na-ahụ ya Okoye gịnị ka ga-eme gị? Achọrọ m ewu. Ngwa eje menye unu ohere ebe unu na-ekwenyeghị ihe anyị na-agwa unu. Ngwa gaanụ ga je chọọ dị ewu. Mana I don't show na ya bụ na nlọ. Papa ihe anyị fụrụ kịta ya. Ka ọ gachara pụta. Ka ọ je pụta. Okoye. Okoye kiri ya ọfụrụ ya. Jeje tụọ Chukwu mma. Tụọrọ Chukwu mma na obi dị m mma. Jọnụ nne m apụpụ m apụsị nsị ụtụtụ. Ka mgbe nya apụpụ nkịta ebe a na egwu gị nọ. Ka m gwa gị ewezugo obi dị m mma. Ụtọ agụ ka chingom. Aṅụṅụ ka pịa wụta. Dọọgụ were ego ndọrọ anyị agụ ka ọkwa. Taa agụ were ụkwụ gị wee mee tụtụpik. Fụrụ iwu ya na-achọ ewu. Gị na ewu onye ka. Ntọrọ ihe mmezu na-ezuo nga ọgụ ịdị ka nchi. Gwa ka mmezu. Ka onye nke a na-agbatịrị ọgwụ. Lekwe ihe ọ na-eme onu ka ọkụkọ obu n'olu dị oji. Ọkụ bụ n'olu dị. Education no ya maka ehu. Ka na ajụ ya, ọ ga-akakwụ. Okoye. Okoye. Ụbọchị nke ahụ nkwatakwa okwu na-abụ eme gị ihe. Egbuo gị Okoye. Eme gị ihe. Mbịarapịa ọ mụ ya arụ nka. Egbuo gị fọrọ ka ọ dị. N'eke ni na-adị ka sịsị. Eme m ụlọ taatị. Ị na-adị ka sịsị. Oke ni na-akpọ m obodo. Nwere ugwu nta agụ ka chingom. Taa ka chingom. Aṅụ ọgụ ka pịọ wọta. Mmiri agụ ka ọkwa. Na-adị ka nkịta ndị gbawuru ikike. Ndị fịọ fịọ. Ife ọkịrị eme olu ka obi. Nye olugo gị ogo nke ọ ya abụ ifu anyị ma kelezi anyị akwa ya. Chineke kpọkwa gị ọkụ ebe ahụ. Egbe eluigwe gbariekwa gị ọnụ. So ihe niile nwanne gị nwoke mere anyị. Ọkwa naanị ya n'obodo a. Ihe niile o mere anyị. Ọ kpụrụ isi. Ị ka nwee njupụta obi. Ị nwee njupụta obi ị na-agafe ma ntụpụrụ anyị ọnụ. Ọdịnarị ekele ị ga-ekele. Ọ bụ na o nwenye gị na nwanne nwoke ji. Onwe ya gbasara m. Ọ sị ọ ga na-ekwukwa okwu. Nna m chọta anya ka ata nwa isi na. Isi gịnị? A na-ekwu nke mere eme. Ọzọ a na-eme. A na-ekwu nke mere eme. Ọzọ a na-eme. Aka na-ekwu nke mere eme. Ọzọ a na-eme. A na-ekwu nke mere eme. Ọzọ a na-eme o. Ọkụkọ epuola eze anyị. Ngwere agbala ji anyị. Ọkpọpụ a chọrọ ha okwu. Ekele ka ha ji tie ọtụtụ ahịa. Tie gị ihe tinka tiri pa. Biko ewe n'iwe biko gbaghara. Ndowo. Mana ihe ha ọkwa n'ezigbo ọgụ banyere ọma
kwenu nwa ya wa ga m enye ga la agwụ m you can eat spoon. What I go take ngale ko re. Sorry. No vex. Come, this is what spoon. Sorry, sir. No, taba. No, na ta. Asmo ru do ko tu a. Mo ni lo. Na madam. Ndawụsa emeela mmadụ favor today. Eziokwu. Ọ kakwa nke ahụ onye nke anyị buru garị. Ọ kama ama megolo onye ego. Ikwe hụrụgo. Gị hụrụgo. Lee ụtọ onye ego ha ka ihe. Immediately abụkụ nyere m ego. Na ịtọrọ ka m were ya nye gị. Abụkụ nyere m ego. M ewere dị mmadụ nye gị. Hụla onye iberi ya. Ọgwọ mmadụ. Ọgwọ mmadụ. Akụkọ epuola eze anyị. Were agbala ji anyị. Ada. Chizaram na gịnị mere? Chizaram ngwọrọ nnu gwọọ ya ose. Chizaram gwọ ọkụ kpaka. Tiri gị ihe na gịnị meziri? Ka ime ha? Ihe mere ya sị na ga-eji mmegwara ihe mere. Na ha ga-eji gị wee megwara ihe m mere ha. O wetie gị ụdị ha. Rụtọcha gị ma akwa gị. Ọkwa akwụkwọ gị dị ya. Gwagoro eyiri ezigbote na-aga skuul eje yiri skuul uniform gụ ada na-eyi white ga jeje yipụ akwa mana ọwụ machi na-aza ihe anụ akọ m na ha iru ọsakwa baa ya were jik wee saa ya emechi iburu nne enwe nne mmadụ debe Chinaza ya mọmbe na mọmbe Chizara m agwa m na gị na-apụ a ga-ama ndị ọgọrọ siri ike n'ukwu ife mpịa gị mgbe ni achọkwa ka mpịa gị mepiri gị ọkọchị Akụkọ epuola eze anyị. Were agbala ji anyị. Pụọ n'ụzọ! Ebuka gịnị? Pụọ n'ụzọ! Ọ gịnị? Keke ibu masị n'ụlọ nne gị na nna gị bịa n'ụlọ m. Ọ gịnị? Jụọ ihe ha mere. Mba jụọ ndị ha mere. Onu furu m na-agba ọsọ. Chere. Ọ gịnị? Na ụmụ ewu na-aba. Ụmụ ewu na-aba jidoro obere nwa ha ma ụbọchị a mụrụ ya. Nwanne m nwaanyị wee gwọọ ya ji na aja. Were ya gwọọ ya aka wụrụ kpaka. Rapụrụ m ndị a. Ọ hiji ti nọ n'ụlọ unu buru ọgụ bịa n'ụlọ m. Ọ bụ onwe ihe ga-eme. Nke imekwara ha mmadụ abụọ. Gịnị ka m mee ha? Ọ bịa mụtara n'ime ọhịa. Ngwa nọ. I mere ya ofu. Ya eme nwanne gị nwaanyị ofu. Gị buru mma bịa n'ụlọ m. Enwe ya gara gị isi. N'azụ. Ọnụzọ. Ebuka n'azụ. Ịchọ ka ọnwụ m na gị. Ebuka. Ọhụ m iji ka m ji. Ebuka. Wachara m gị anya. Ịchọ ka ọnwụ m na gị. Bịa nne. Ngwa unu ekwere m. Kwenu ndị nka aka. Kwenu ndị nka aka na bara anyị mba ndị Ebuka ndị nka aka. Ngwanụ. Ebuka ndị. Okay. Mba bịa. Okay. Bịa orula. Okworugo. Orula na omume ngwado. Onye m ka aka na bara m mba onye m ka aka bịa. Ọ
Okay, na ma no kala nka. No, nemekwa. Magekwan. Baro de chono. Ama ni je gwa akọ iwere akpọrọ ihe. Ngwale ego nke a na-ajide were gaje kwa ụgwọ akwụkwọ gị nụrụ ya ịma na nna m nwụrụ nwa nakwa na-eri ihe nụrụ ya ngwa ịma abịa lawa Akụkọ epuola eze anyị were agbala ji anyị akụkọ ntị ike na-anụ ihe n'ofe ịgba ọsọ ịnwe anwa agba kwefuru otu a sị na gị ịgba ọsọ enwe m mma gbujie gị ụkwụ ejikwara ngwa egwu wee na-abịa jee n'ụbọchị ya nụ na mba ọma mgbe ọsọ wee nwa ya bịara ebe a wee nwa ya bịara ebe a ọsọ wee nwa ya na-abịa gba n'ọsọ ọkwa ịnọchago na keji gbatuo ikirizie ọ nwere mma tọ mgbujie gị ha na-abụ ịmara na m enweta gị ị ka nọ na keji ịfụrụ m nwaanyị unu agba kururu ịwa na keji nne unu wee bịa ịgwetegodo mmebi na-egbu gị ọkụ taa na-eme n'ụlọ wee bido na-ekwu ị ka ya eti my sister ihe unu aka ya egbu ya inu anụ m ifunu mere epusu anụ m ya nụnụ nkịta ga dị ọdụ ịka ya nọ na keji na-ekwu okwu ịka ya ekwu ihe ahụ i kwuru ọzọ ịka ga-ekwu ya ịka ga-akparị m ịka ya akparị m ị na-adị ka ụtara ndị be ele ọnụ ị na-adị ka ụtara mbaduga ndị be ele ọnụ ele ọnụ tinyere bịara ka m pịara ka ya nọ na keji ọya bilie gburukwa chini aka enu ife ọbụ chini aka maazị aka enu onye aka gị onye ihe ọ na-agbọghọ kefe ya bọm Brother Bruce
Oyi ma bu ihe bush. Odi ki cheri eche. Ke iji ta for me eche. Ke iji che eche. E mo be before. E mo ba ko mbo. Ke ra fam. Brother. Nyaya kamoto nyaya na tiye gia. Wala ka tiye. Ngwa ya nyaya kana moto ngwa. Debaka go to. Debaka go onye na anya manua. Ngwa meye like this. Ngwa what way? Tiye na reverse. Oya tiye. Você quer gato aí? Não. Na uru go 30 minutes mmiri akụpụrụ ma m ihe ka ji ya. Mgbe m nwụrụ ka ọ ga-ewetere mmiri ọ. Anekwu nke mere eme ọzọ na-eme anekwu nke mere eme ọzọ na-eme aka na-ekwu nke mere eme ọzọ na-eme anekwu nke mere eme ọzọ na-eme ọkụkọ ebuola eze anyị ngwere agbala ji anyị Miracle. Chizara mo gị na-eme ya. Ebuka pịara ya ụtarị. Ebuka ọzọkwa. Chee, ọ na-enwere ihe Ebuka na-achọ m n'ọnụ ka ọ gịnị? Ama m ochi adọ ya mma. Ozuola. Chizara m. Ozuola. Ọ pụtara na unu hafuru ma unu ma ọgụ unu ihe niile unu gara ime na ime ọrụ. Ọ hapụrụ m ya ebe a. Ebuka, agwala m Agata si ya jiere m nwa ya. Si ya jiere m nwa ya na onye akpọkwala nwa agụ aka n'ọdụ. Agata achọ ịnụ ihe m kwuru. Ebuka na onwe ya achọkwa na ịnụ ihe m kwuru. Ọ dị ka ha na-echefu na awụ m nwa Agaba. Ihe agụ mụkwara na-awụkwa agụ. Nwa agụ wụkwa agụ. Unu nna anwana m. Ebuka ị na-anwana m. Anekwu nke mere eme ọzọ na-eme anekwu nke mere eme ọzọ na-eme aka na-ekwu nke mere eme ọzọ agaje hasie gị ka ede ụmụ kibe ifo ha na awụ na ebe njapụ eje anyị akacha ebe ha lụta ọzọ na-eme
na aga m eji otu a gide gị echikọm. Ihe ejide onye. Hụlanị ya gịrị niile anyị na-abịa agbagharị n'ụlọ m. Enwetala m gị taa. Ikuku ada mara ọnya. Taa ka m ga-akụziri gị ezigbo ihe. Enwere ihe ọkụ ga-eme ite ọla. Ikuku ọ da-ama n'ọnya. Agwọ ọbụla tụrụ mbe ọ tụrụ n'okpokoro ọ ga-ejeriri hospital check-up. Oh yes. Ọga na-ekwu ya ọ gafere. Anụ na-ebe ụmụ dị ọka ojoko na ojoto. Enwere ife na-eme ibe onye ma ibe ya eme. Egwu a ka ịchọ ka ịgbaba. Egwu ikwu egwu ụmụ abalị. Alaji anye akụkọ epuola eze anye were abalaji anye n'obi gị matala ihe m nọkwa ya akwa ya ọ pụọ ọnọdụ ka ọ na-adị egbe mma ka onye metere ya mburu nke mma ya marakwa m nke m amara amakwa na m okirikiri ya kwa ka a na-agba ukwu ose adarị ukwu ese nnu ana m anụ ọkụkụ ntị ike na n'ihe n'ofe ihe anyị na-eme n'elu ụwa otu ụbọchị ị ga-akwụkwọ ụgwọ ya ị ga-emefọkwa asị m iji gwa ajụburu ị ga-emefọkwa This number 33. All them can get one banker. This game line. Game one banker 35. Because in that you born even the game now. Who game now? But they back. More like you never back. But they back. Oh my God now. But I back. This week. The other day. Money Ghana. Cheba banyeba. Otra. I'm suspect no get about draw. Otra. You must really. Lady and not any yeah, was nearly a year ago. I'm not suspect that the 5 and not about the rock. And how would that 5 I don't even. And if I will give them about a not. Even here was nearly. You can play anything. Jesus. At 8 now, you need to sound at 8. Chima, we now. One bank I there. My brother, number 22, Melbourne, Vascover. Number. Because then you suspect on number 22. Now you have 22, they are back. Yeah, one banker. That's why I took me here. No way now. Australia, what?
Pasco Ben. That was the I never the two. Eji me ya. E ga wona one bank. Eji me 20. Ala ta let you know when they are. You know na. Aga angi. Azaneme anekwu nke mereme. Azaneme akanekwu nke mereme. Azaneme anekwu nke mereme. Azaneme o. Akụkọ epoleze anye. Ngwere abalaji anye. Akụkọ epoleze anye. Ngwere abalaji anye. Akụkọ ntike na anụ ihe n'ofe. Akụkọ ntike na anụ ihe n'ofe. Asị m akụkọ ntike na anụ ihe n'ofe. Akụkọ ntike na anụ ihe n'ofe. Ihe anyị na-eme n'elu ụwa. Ihe anyị na-eme n'elu ụwa do. Otu ụbọchị ị ga-akwụkwọ ụgwọ ya. Otu ụbọchị ị ga-akwụkwọ ụgwọ ya. Ị ga-emefakwa akwara ihe mere n'ụzọ tata ọ bụrụ obere ọgọ ọ bụrụ obere ịma mmachi zara ndị di ọ fụrụ m nnọọ inwetakwa ụdị ịtụ aka ịmakwa na ọ fụ m ọpịa m anya m ọpịa ya anya wee ka o si bịa nee mgbe ekwe staịlị pịakwara ya nke bịakwa obuchapụkwa ya mụnwa ruchi ya kwa nke m bịakwa ebe ọ nọ dapụkwa nye nwara ụkwa ọzọ ọ dapụrụkwa ọbarọ wee were nna ahụ mara na ihe nwoke bụ ibu ọ gwara ya ka m ji wee gwa gị sị gị na ọ dịkwa n'ịkpa ka ị ga kachi arụ maka ndị iro ọ bụ na aka ha ga-arụ nye ma nke ihe karịa ime o nwere ike mgbe ahụ ọ tọrọ gị na-abụ ihe ya bụ a ga-arụ gị ya wụsara ka akwa nwoke na nwaanyị mụ achọ m ụdị ọhụrụ ọ bụrụ enyi nke skuul nke ịgụ nweta akwụkwọ na nke igwegwura ya skuul nsogbu adị ọ bụ na esima enyi nke ịkọta akwụkwọ ịkọ ịrụ asaịmentị asendị ahụrụ m ya mana m ga-enye gị aka ma ihe skuul Where you want to go?
ka m agwakwa gị ọzọ ma agwa gị ọzọ m ga-agwa gị ya isi ga-adịrị n'ala mwenye ọnụ pịm ka m gwa gị ya na isigo ana ka isi gị na-adabere n'ala ka m na-atụrapịa ka m ji eme kem ụbọchị ahụ ọgbajuoro gị ma ma gwakwa ya lekwa egwu ya ka a ghara efu gị na nwatakịrị ahụ enwere ụmụ nwaanyị ndị klaasị gị ndị ọ dị ka ọ dịgo onye ji wee wuru onye a irikwa adụdụ onwe gị fie ịsa n'anya Cynthia nwoke ọwụwa onye Mama, nwa klaasị m ndị mmadụ si na nwa na na-awụnyere anyị kachara ime akwụkwọ n'ụlọ akwụkwọ anyị ịnụkwara akara bụ nke a na-abụ ịnụkwara akara nke a na-abụ gị na onye yiri gụ na enwe ka agịdaka onye a nwere ihu chimpanzee pempe dịka nchi ọwụnagodi atụrụ be Jofere ezere ibe ọ ka onye ahụ height onye a na-ekwu ihe amama ewu Jofere ezere ibe ka onye a n'ogologo ihe onye ahụ nkịta ndị be ahụ werepụ nkịta ịnụ werepụ awụrigidi ọ nkịta ndị be awụrigidi ya na ya na ha ada onye ahụ gwakwa ya gbaka m ife mmemme gị Cynthia kemonti Cynthia nwoke na nwaanyị ọ da-akpọ ore kezi ihe gị na ji na-akpọ ore Cynthia gee ntị m agwa gị nwoke na nwaanyị ada akpọ ore naanị ya gị na nwaanyị akpa akwala ọzọ ị ka na-agụ akwụkwọ achọkwa m iji ntị m abụọ anụghị ege ị naanị ya Ebuka ụbọchị ọzọ ị hụrụ ya na nwa ahụ tiere m ya ezigbote ihe tie ya ihe tigbuo ya chikịta were repọt kaadị echi na obutere ya repọt kaadị repọtụ akpọ zụzụrụ ba n'ime ka kwuo ebe atụrụ ba ochi ewu ka mbịa ihu na ya mgbe ọzọ were ihe pụọ ya kwuo ezigbote ihe kwuo ezigbote ihe Anekwu nke mere eme ọzọ a na-eme anekwu nke mere eme ọzọ a na-eme aka na-ekwu nke mere eme ọzọ a na-eme anekwu nke mere eme ọzọ a na-eme ọkụkọ epuola eze anyị ngwere agbaala ji anyị ọkụkọ epuola eze anyị ọma ya ọmara ya agwa eme onye mbụ ọkwa ịla ọgwụgwọ bịaba na onye ma amaghị anụ enwere ka ahụ dị gị kịta arụ nwee ka ọ dị gị were nwe ya mba arọsi na mba na-ekwu na-ajụ gị na-asa m ịgọtagofu na-ajụ gị ama m na ọ na-emetụ gị ngwa mba ụmụ m na-enwetago gị ike ga-akpọ m onye oshi egwu enwe ewu mbụ kịta agwa ya na-eme gị na-atọ gị ụtọ ọ na-atọ gị ụtọ ya agwa ndị mmadụ na nka na-ezu oshi ngwa tọnụ ee ịbụrụ ka anyị si eme ife ọ na-atọ gị ụtọ enwere onye na ihe ee ekwe ịchọ ka anyị mee ya nke ezigbo ngwa ịmụ ife ya eme na ngwa binye ya edo ihu na be nna nje chere ma jebe be ọpọ na akwa ka na-eme ka alụgwa ọgwa gosiri nnọọ ọpọ na akwa eyigwe m bọsa wee yiri dịka ndị ebe ezi ka mara ma ndị bọọlụ nkwọ enwe ejifa debere na-ekwezi onye anya na-enezi onye mmụọ na-akpọ m onye isi iwu ebe eche ma ndị bọọlụ nkwọ akwa ji ndị bọọlụ nkwọ ka nka na-enene maka mmụọ bụ ebuzu ma na-eri ife n'obodo ezi onye mmụọ ya ebe nna chere m mejighị wee rachara aka taa gị abacha Thank you.
agabara agabara gee ntị ka m gwa gị otu ụbọchị n'elu ụwa otu ụbọchị na-abịa ị ga-akọta sign otu ụbọchị na-abịa ị ga-akọta sign. Kebi bụ akpeje? Papa m aga na nke Ebuka. Onye wee Ebuka? Ebuka my love. Obi m. A na-ekwu nke mere eme ọzọ a na-eme a na-ekwu nke mere eme ọzọ a na-eme. Ịma na mkpu okwu n'ọnụ. Awasco Rempotoko. Yeah. Nọ na my village aya ihe ọ na-arụ canopy. Okpu ama ya. Ebus. Irie n'ụwa n'ọnụ. Anyị nweghị ụmụ nwoke ọ bụrụ na ịchọ ịdị free, safe, na-mbanye n'ọpụpụ, entering, outering. Ihe bụ canopy. Ụmụ nwoke kere ọrụ eke ụmụ nwoke nwe ikpu canopy. Mana gị chefuo na canopy na-awa rọba na-awa. Ụmụ nwaanyị na-ekwezi ebusu ka na-ekwu ukwe ndị kro. Lee ihe n'ebe anyị hụrụ problem unu nwe and ọgụwa na-eduhie ya. That problem wụ ndị ọcha si itelo and die alone. Chike ikuku na-ebu ụbụrụ gị ka netwọk. M agwala m okwu ọjọọ. Asị m ga-agwala m okwu ọjọọ. Ikuku na-ebu ụbụrụ gị ka netwọk ndị Starcom. Unu na-emekwa anụ na-apịrị ihe. Unu a na-agbafetụkwara n'anyị nụ. Nwoke m ha na-eri a na-agbafenu. Eziokwu na ọ nwụrụ onye na-akpọkụ na kakus. Dịka mafia sikwu. Bịa nwoke m. Enwekwu na akpakpị. Enwekwu akpụtakpịrị. Ebusu na-eji na akwụ nke n'azụ. Ịfanye m onu. Onye ọjụ n'ụwa m ọnụ ụwa na-eme. Ya okwu ga-abara. Mbe na-asịsị nke ntụgharị na echikọta ọtụgharị ya ọ ga-ata ebe nọ. Ọ bụzi gị na nkontrol. Ọmụ na nkontrol. Oge afọ a na-enede anya mana kịta na ifọs gasị nna nwere ọlọ gị na-achọ nwa ọkwa nta a chịrị ya memenwe ife m kịta ya eme ego n'ife m onye akọrọ ogiri ọnụ onye ji n'uwe m ọnụ ụwa na-eme ntụgharị ụwa mmebi a na-enwe obodo n'ọkụnụ ga ichetekwara na ebuzu na-agụgụ ego maka nwata ghara bọbọrọ na ebe a na-agazi gị taa bụ na anụ m atụkọ. Bịa nwoke ha filiri na ha na-agụ abụ ha chọpụtara na ha bụ ndị abụ abi ugbu a ka anyị ga-egosi ha na ha na-amụ amụ ama m ịghọtara dide ebuzu ga-anwụ lekwa abụ anyị ga-agụrụ ya ebuzu libibe tabibe ati m Ebuka libibe ebuzu tabibe ebuzu libibe atinu m gị na-asị m gị tabibele Ebuka tabibe ebuzu mmanya ma agbara akwụkwọ na nna biko bịa weta ị na-eme ị na-agbafe bude nkwụ ebe nwa nọ bịa tụ ka ọ dịrị wetara anyị nkwụ kpụta anụ kpụta mmanya sheye ka mkpụrụ ya niile ahụ gbara achịcha ọ gịnị ebe ka ị na-aga Mmadụ ma gara nke nwa gị nwoke ebe ihe mmadụ na-aga ahụ n'ụlọ ka biko bịa onye wudi Ebuka nwa gị Ebuka nwa m wudi otu ede ka Ebuka na-alụ gị ihe na-emegbu oge isi adịghị gị mma ka ntị m agwa gị ọrụ meshi hụ m ga-asụsụrụ shi ga-asụsụrụ pụọ aga m eji aka ntị sawasịcha gị iwu ga-apụ apụ mmụọ gị nwa ga-apụ ọwụ mmụọ ga-apụ ịnụ ihe m kara a na-ekwu nke mere eme ọzọ a na-eme a na-ekwu nke mere eme ọzọ a na-eme aka na-ekwu nke mere eme ọzọ a na-eme a na-ekwu nke mere eme
ọzọ a na-eme o. Ọkụkọ ebuola eze anyị. Ngwere agbala ji anyị. Hey! Ebus. Ngwala eme ka mma kwa ma ihe ọ na-alụ ọlụ ọfụma. Buruka hot. Ebus. Ebus. Yes. Akwala atago tu. Ọkụkọ ebuola eze anyị. Ngwere agbala ji anyị. Ọkụkọ ntị ike na n'ihe n'ofe. Ọkụkọ ntị ike na n'ihe n'ofe. Chizaram. Ka ebe bụ akpa na-aga? Violink. Zuzuru buru akpa abụba n'ime ụlọ. Nwa ihe na-emetụ gị n'isi. Chizaram. Anayo. It's no security. No security. Obodo a na-emebisi. Ụmụ nwanyị niile nọ n'obodo anọrọ na nke Ebuka. Ọbụnagodo ada nwanyị ji alọta n'arụ. Bịa nọrọ na nke Ebuka. Maazị Okoye gịnị? Wetuo n'obi. Gịnị ga-ebuka m ga-eji ewetu obi? Iji bebe m n'ụtọ ọka ịkparịwa m. Ọkịkọ maka otu dị gị mma. Gịnị ka ị na-eche? Ka ihe ị na-echezi? Maka m bụ onye ọrụ nche. Mere nnọọ n'obodo a onye otu dị ya nwa ya ọbịa ebe a mekwa ọna bụ otu dị ya mma. Gị na onye ji anya gị na ihe na-eme. Maazị Okoye. Maazị Okoye. Sibe m na. A sị gị sibe m pụọ. Maka gịnị? Na-ajụ m maka ihe ọgwụ. Unu na-arụ ọrụ nchekwa nweghị ihe ọbụla a na-eche. Obodo a na-emebisi ụmụ nwaanyị niile akọrọ ngwụgwọ nke na nke Ebuka nọrọ. Ruo na nke mma. Ọ bụ na nke mma. Ka m nwetakwa gị ebe ọzọ. Maka ana m arụ ọrụ nche. Unu na-achọ onye Ebuka na ndị otu ya na-aṅarị pasova n'ime ọhịa ga-awere eke ugbo m. Ekene nọ n'ogbe a niile ụmụ nwaanyị niile nọ n'obodo a na-efe nza ya ma gị na-ama Jona n'aka Ebuka nwa ụdị ọ dị nke nwere omimi dị n'ọnọdụ Ebuka a ịnwa ị na-achọ ime ka mmata a na-aya enyi nwoke
ịma na ọnọdụ a na-ekwu okwu ya otu ọnọdụ a si gbagwoju m anya ka ọnọdụ a si were gbagwojukwara anya nke kachasị dị nke bụ na ịbatabe m ofu ebe ụmụ agbọghọbịa ha na-egbu onwe ha n'ọrụ ma n'otu mana ya mara with empty stomach because of that useless son of mine enweghị ike inyewe onwe ya nri were kwuo eze nke inye onye ọzọ nri I'm confused. Ọ dịkwara gị ugbu a ime ngwa ngwa nwata ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ nye na-agwa gị ihe gbudokwara gị ntị nke kachasị nke bụ ọ bụrụ na Ebuka ejere bata be m na ka ụmụ agbọghọbịa ndị a na-esi akpụkọ Ebuka dịka ebe eruruo n'azụ akwụ ọ dịka ebe a na-alụ ọgụ tọdụwọdụwọ ọ dịka in fact ihe na-agwa gị ya ị gaghị aghọta Udoka nke bụ eziokwu ihe njiri kpọwa gị were kwute okwu abụ agbalịgo m n'ebe Ebuka nọ n'ihi ọdịmma mụ na gị na maka na obodo a niile nweziri ụdị anya ha na-ele m n'ihi enweghị ihe m megoro n'ọnọdụ Ebuka nwa gị nke ka nke wutere m karachasị ya ịnwa na Maazị Okoye Okoye na nwa nke nwa na-eji obere ihe kara ala ogologo jere bịa na be m bịa ebe a wee na-agwa m okwu otutu dị ya mma leke na Okoye ịgwa m nwa na-aya okwu bata ebe a na-akparị m n'ihi ọnọdụ Ebuka ihe m jiri kpọọ gị na-ekwu ihe awụ Udoka onwe nga mmadụ na-ebekarị akwa nwa enyi ya nwaanyị ya dịka ọ ya gburu ya ịmara ihe nwere ime n'ọnọdụ Ebuka bido ya ugbu a maka na nke bụ eziokwu bụ nwetakwa Ebuka nwa gị nọ ụdị akparamagwa ọjọọ dị otu a ọzọ aga m egosi na onye ọrụ nche ka mbụ anyị ka ntị ka ngwa go a na-aya enyi m nwoke nsogbu adịghị anụgwo m ihe ikwu ọzọ dị ka ebe ya bụ na m ga-abịa nawa ọzọ na-eme anekwu nke mere eme ọzọ na-eme aka na-ekwu nke mere eme ọzọ na-eme anekwu nke mere eme ọzọ na-eme ọkụkọ epuola eze anyị ngwere agbala ji anyị ọkụkọ epuola eze anyị nwere agbala ji anyị n'ụlọ ka mụ na gị ga-eme ji ihe afọ n'ụlọ ị chọrọ ịnụ ọgụ mbe chọrọ ka anyị nụọ ọgụ mmetụkwa aka mba akpa chọọchị maka ịda anụ ife ịpụshatị a na-eme ọsịsọ maka mma agwọ gị ji mmanụ otego na-agwa gị ị na-adị ka i were ntị gị mee ka rabit ndị ba were gịrị na-agwa gị ya na-adị ka eji ofe
otu ịla gwa akwụkwọ mba na-achọ ndị ya atụwa ime mkpuke ọ bụ bụrụ nwanne bus ibichet ngwa mafọ na ndị dị akịta ka a na-akpọ amampịarị ebe bịara ahụ wepụ chet gị achọrọ m nye m ya mba nye m ya achọrọ m ka ndị mmadụ chọpụta n'oge ka ha ghara ịchọpụta mọdụ afọ na rahụ bụ ụra rahụ bụ ụra maka ịda anụ ihe ị na-emetụ ya aka rahụ bụ ụra akwụkwọ omekome maflat na anụ kene gboge akwụkwọ omekome amaokwu ohu na ite gị tọsị ha wee baa anụ n'itere mee ihe dị anya ọ ihe chọrọ ime nwanne m nwaanyị ọ dị ya mmemme amụrụ Zacchaeus 12:4 ọ sị onye kwere nụ si mee ya nọrọ kọkọ maflat ọsọ maflat onye kwere nụ si mee Jizọs alakịrị m ya ọpịa ka mkpara Jizọs Jesus. Governor. Jesus. Mere nu me bere bi. Jesus. Jesus. Ndi egbu kola bo. Wambe ya. Ya. Apa chapere m go. Agwogo me ma agwogo. Kpaka. Ma agwogo ji na aja. Ma agwogo. Imiva na akpọ ndere. Me ji we gba ndere. Boso oje fun nwanne nwanyi. O na esi side ti side. If you love una mperi ka mma peri gị gbasa aka nọrọ ọfụma debere m aka gbasa dị nọrọ ọfụma ị bịa hey School ka isi ihe ebe ọzọ mee ya ọzọ biko mee ya ọzọ na-ekpọba ebus ina susu adi ko mi ko sina susu ba oya ebus menu oya nya basket ngwa bine ba ready ko so tare kan na pia ndem mana bine ya bo basket bine okwo zigi mbine ngwa eke sa basket jidaka ka o basket ibi otu ndị okwu otu a ka okwu eji azụ igwe ọ na-ekwu okwu kọmọ na-ekwu ihe na-enye okwu eji azụ igwe idebe aka gị nke a bụ aka ịghọtago baskoro ọya ngwa n'anya ya n'anya baskoro n'anya nyebe ya nyebe ị na-azụ ị na-amụ amụ kere ndị mmadụ na-efere ha aka fere ndị saịdị a na-ehere ndị aka n'anya ụkwụ ada mpịa gị egwu ya egbu onye egbuo ụkwụ gị ebe gị na-aga ebe gị na-aga Ọkụkọ ebuola eze anyị, ngwere agbaala ji anyị. Ọkụkọ ebuola eze anyị, ngwere agbaala ji anyị. Ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe. Ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe. Ị na-azụzi m azụ.
were nu were ozugbo onye were ọpụpa ihe ala anụzi ụnụ anụsọzi na onye oke chọrọ igwe were apụtie m nnejide m aka ịgbazi mgbe ị na-enye m nsogbu abịago kịta lọv atọkarịa mgbe onye ọ na-ege ntị onye ege ntị na-anara ọda na afụrụ onye were na onye asọrọ m nsọ maka onye dị fa onye dị ka mountain olive ebe a sị na onye na-arị ewu ike anya na-akpụ ya ewo nne m nọ n'ụlọ ihe na-aghọta ndị akwụkwọ ndị na-enye aka oru na otu fe nyere gị aka oru n'abalị fe nyere m aka bịa obere mmezi akara mma ka gị na ezi na mma anyị vale madre esi enemo ihe aghọtacha ihe aghọta ọ ya gbagwoju gị anya ebe ka a ga-ebido obi mechie n'ọnụ n'iberibe ịbụ nna alụ di ụna nọ ga-akwagide nwoke tụ ọ bịara egbu m ga-eji aka egbu onwe ya ọ bịara egbu m ga-eji aka egbu onwe ya onye si n'isi nwere ya ọ ga-eji nke ya egwe ya onye si n'isi nwere ya ga-eji nke ya egwe ya onye si nwa nwaanyị gwọrọ aja ọ ga-eji nke ya egwe ya ọ gịnị dị okote ọbụrụ okote ọbụrụ ọ gịnị dị mama onye mama gị ime onye mama gị mama ị nwetala onwe gị ugbu a ị nwetala onwe gị mgbe baga pụta akpa gị ka anyị laa jụọ ọsọ ọzọ na-eme na-ekwu nke mere eme ọzọ na-eme aka na-ekwu nke mere eme ọzọ na-eme na-ekwu nke mere eme ọzọ na-eme ọkụkọ epuola eze anyị ngwere agbala ji anyị ọkụkọ epuola eze anyị ngwere agbala ji anyị ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe asị m ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe ọkụkọ ntị ike na-anụ ihe n'ofe ihe anyị na-eme na ebe ka o si wee dapụta
nke akwụkwọ mmadụ iji aka wee kpatara onwe nke ahụ hapụrụ m aka hapụrụ m ihe abụkwa n'ibido mmadụ ka anyị mere ha ihe nke a bụzi nke ịgbọ ndidi akwa ndidi ka anyị na-agba ọ bụrụ kama ọ bụrụ maka anyị nara nọ hapụrụ m aka ọ gịnị na-emezi akwa skuulu ka isi nekwe n'anya nwa hapụrụ m aka na gịnị na-emezi ngwa ka nkụrụ ga-ekuru ka anyị nara nọ ka bụkwa na ọnya nkwere onye ọzọ mana otu a ka nna ya esi kwugodego nna ya akwụ n'azụ ihe na-akwụ n'azụ ekuriri gị eje akọrọ n'onye eje akọrọ chụọ ụgwọ mmemme onwe ogene ka mma akọdo nwa amosu nwata m jọ papa akwadochala m n'ezie amazi m ụzọ nwata tiri eti ọganihu ọgarazụ ofere na omenala ọzọ ife ọzọ bụzi nwanne m nwanyị Cynthia bere ka nne m ya ekwodo bere ka nna m amara m ọgwụ ji ka m jere ịcha ụzọ anyị si ụkọ ya onye mmiri kemgbe ka ọ dị nwanne m nwaanyị nọkọtasịzi ọlaiketa ọlaiki ya ka achọba imeti gịnị ka m na ihe ị na-anụ wụ na Cynthia nwa gị sị m na ya hụrụ Ebuka n'anya ọwụ ihe na-anụ ọwụ ihe na arụ Cynthia gịnị ka anyị mere gị Cynthia gịnị ka anyị mere gị ichi were inyo tee m n'ihu were nshite anyị n'ihu Cynthia na otu gị asị m na ị hụrụ nwanne gị n'anya nwanne gị ofu nne gị Cynthia ya akwụkwọ na-arụ Cynthia ya wụ arụkwa nwa na-azụ na-anụ ya anụ na ntị ọ na-asụ uru Cynthia biko arịrịọ ka m na-arịọ gị ekwuzila ụdị ya biko mama ahụrụ m Ebuka n'anya nke ukwuu anaghị m echezi ka ọ bịa akwụ ụgwọ isi m ka soro ya shut up mechipụ ọnụ gị aka na-ekwu okwu ihe a na-ekwu gị nwụọ audacity na-asị na gị hụrụ Ebuka n'anya ihe na-emeghe mgbe nna ya ha ọ bụrụ ise na ọgbọ nka Cynthia isi ọ dịkwa gị mma ha ewu ata m igu n'isi ihe a gba n'aka ihe a gbara aka ngwa ndị sowa adịrọ mma Ebuka ka m pụgodi aga ama ihe mere ya onye ka m mere Pastor, n'otu mere pastor biko ọkụ na-agba be m nsogbu dị be m pastor nsogbu ọkụ na-agba be m ihe niile na-atọ n'upside down pastor ada onwezi ihe mma azụ nwa m ga-eme ya mere m ji sị ka ndị ka bịa amite gị pastor o nwee ihe ị ga-eme gị igbe nwa aka ga-enyere m pastor udo adịrọ Maazị Udoka ị mara na ọgụ a bụ isi nsogbu niile a ngwa nwekwara ihe nwa gị nwoke ji wee banye na nsogbu nke ọ nọ n'ime ya taa maka gịnị ebe nwa gị nwoke a nọ na ọ nọ na ya ụtụ
ụtụ a nọ na ya dị ozuzu nọ dee na-emes ọp na-akparị onwe ya ozuzu n'ebe ahụ ị gaghachikwala n'azụ n'ụlọ onye dibịa ahụ gwọrọ gị ọgwụ ahụ pastọ mba ejebe m ebe ahụ pastọ ejebe m ebe ahụ ọ bụ ihe kwesịrị na ị ga-eme ị kwesịrị ịgaghachi azụ ebe ahụ oke pastọ ga nsogbu aga n'obodo emechara anyị ga ka nnawa gwa m mee ka mara gị siri oke oke amaghị m ya ọ bịara n'ọfịs m ugbu a ama m na nsogbu adịrọ ọ bịara bịaba gwa m ihe ya na nwa ya nsogbu nwa ya nwoke nwere nwa nwoke na-eji ọgwụ tọchafụla chọrọ ụmụ nwaanyị n'obodo a eziokwu ekwensu nọ n'ọrụ ka ekwenete si eleta gị na nwa gị nwoke anya ka ahụ mbọsị ọ sọrọ ya na mbọsị ọ na-asọ na ya ọ na-abịa mgbe nna anọghị ekwensu nọ kama na ọ dịwo mma ka ekpere Chineke we are saying thank you Jesus thank you my Lord ị na-emenye mgbaji ka ọgwụgwọ ị na-agbaji ya agbaji mmebi ya ka ọ na-atọ m ka ọbara si ebe a na-agbagọta iwere obi gị atụkwasị n'isi ma ọ na-eme ọbara ma na-anụ ọkụ hapụ onye a wedatara aka Who can battle with the Lord? Who can battle with the Lord? Who can battle with the Lord? I say nobody. Who can battle with the Lord? Who can battle with the Lord? Who can battle with the Lord? I say nobody. Ịchọ ọnụ batụ gbagọba ebe ndị batụrụ nọ ịmara ebe sambisambi jebe bụrụ nnu ọsị iwu ka mba ike na ike nwere aka nke pere mpe ga-eme gịnị ka ada n'ala enwe ndị Chineke dị nyere m ka ndị bịa tọọ agbụ n'ezinụlọ a enwe ndị ekwesị kere agbụ Chineke dị nyewe m ka ndị bịa tọpụ ha n'agbụ n'aha Jizọs Kraịst akwụkwọ nsọ si na mgbe ọbụla a kpọrọ ha Jizọs na ikpere niile ga-egbu n'ala na ndị niile ọbụla nke ekere agbụ onye ọbụla nke Chineke tọwere agbụ atọla ya n'agbụ ị na-eke agbụ ya eji mara ndị a na-eke agbụ imeela Chineke n'aha Jizọs Kraịst ana m atụ ndị niile nke ekere agbụ n'ezinụlọ a ana m atụ ụnụ na agbụ oge a ana m atụ ụnụ agbụ ana m atụ nwoke agbụ ana m atụ nwaanyị agbụ ihe ọbụla nke ekere eke ihe ọbụla nke liri ana m atụ ụnụ agbụ n'oge a wee na-asị ọ gaghị adịkwa ire ọzọ ọ gaghị adịkwa ire ọzọ n'aha Jizọs Kraịst imeela Jehova nke usoro nke na ha ana m atụ ụnụ agbụ n'oge a unu nwere onwe unu n'ozuzu oke unu nwere onwe unu n'ozuzu oke n'aha Jizọs Kraịst ana m eke gị agbụ gị mmụọ ọbụla ebe ọbụla nke isi were bịa ana m atọ gị agbụ ugbu a gị onye ọbụla nke ekere agbụ n'ebe a ana m atụ ụnụ agbụ ana m atụ ụnụ agbụ ana m atụ ụnụ agbụ mmụọ ọbụla ebe ọbụla nke unu esi na-abịa unu osi na isi bịa unu osi na south unu osi na north n'aha Jizọs ana m akpọdata ọkụ nke eluigwe ka ọ gbadata ebe a n'oge a were chara ọkụ chara ọkụ mesendị ọkụ nke eluigwe Holy Ghost fire Holy Ghost fire Holy Ghost fire. Thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus. Imeela Chineke. Imeela Chineke. Imeela Chineke. Imeela Jehova. Imeela Jehova. Imeela Chineke. Imeela Chineke dị ndụ. Imeela Chineke dị ndụ. Ịdị ga-agbanwe agbanwe. Ịdị ga-agbanwe agbanwe. Ụkwụ ọnụ gị bụ na amen. Chineke. Imeela Chineke.
Imela Chineke. Ụfọdụ gị bụ e na eme. Imela Jehova. Imela Jehova. Yes, Jesus. Imela Chineke. Kebule gị elu. Ka sọpụrụ gị. Ka sọpụrụ gị. Pastor. Imela. Imela na pụta ezinụlọ m. Chineke atọwa unu n'agbụ. Chineke atọwa unu n'agbụ. Chineke atọwa unu n'agbụ. Chineke atọwa unu n'agbụ. Unu atọwa unu n'agbụ. Atọwa ezinụlọ gị. Atọwa ụmụ gị. N'aha Jizọs Kraịst. Chineke agọziela gị. Chineke agọziela ezinụlọ gị. Chineke agọziela gị n'ezinụlọ gị n'ụbọchị taa. Atọgbu ya n'agbụ. Atọla gị atọla ezinụlọ gị. Atọgbu unu n'agbụ. Atọla unu n'agbụ. Imela Chineke. Imela. Ka asọpụrụ gị. Chineke. Gịnị mesi? Cheki na jiri mamma trap. Bịa nwa m, bịa nwa m, bịa da. Iwu onye ọwụ. O nwere ihe mere m. Ihe mere gị? Chima nwa m ọbịa. Maka ihe a ka izunarịla m ya nne gị Ebuka nwere ike igbu mmadụ na-asị mgbaghara iwe ekwensu ebezila akwa gbaghara akwụkwọ nsọ sị na ọ bụla mmehie adịghị mgbaghara agaghị adị gbaghara ya ọ bụ na mmehie adịghị mgbaghara agaghị adị
ọkụkọ teke na n'ihe n'ofe anekwu nke mere eme anekwu nke mere eme ga-emekwa asakwa ọzọ anakọ nke mere eme anakọ nke mere eme ga-emekwa asakwa ọzọ agamara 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 gee ntị ka m gwa gị otu ụbọchị n'elu ụwa otu ụbọchị na-abịa ị ga-akọta sign otu ụbọchị na-abịa